Chai alụ mere ndị be anyị bịakwọnụ ka unu nụrụ ife papa Ịfụnanya na mama Ịfụnanya kọrọ bụkwa n'ife gburu Ịfụnanya kpọmkwem. ama na unu chetara ọmarịcha nwanne anyị nwaanyị anụnwa onye nke enyere afịa wee dịka Ịfụnanya nwa ngene nke bụkwanụ na nickname ya bụkwanụ n'anya onye nke eji ịgụ egwu wee marụ. Nwanne anyị nwaanyị onye nke agwọ họrọ n'ụlọ ebe obi na Abuja ebe o dinekwo n'elu akwa ka ọ lahụ ụra. Ọ bụrụ na ị nweghị obi ihe nenechakwa nya bụ akụkọ mama ya na papa ya kọrọ ebe anụnwa maka na nya bụ ife na-agba ezigbote anya mmiri. Mana ife nghọtara n'ọnwa Ịfụnanya abụ nọọ ndị nọọsụ na ndị dọkịta bụ ife gburu Ịfụnanya ka ụnụnụ kafasi wee gwa Ịfụnanya na ya tọpụkwa n'akwa o kedoro n'aka ya ebe agwọ tụrụ ya witi atụ na fa agbabeghị ya ọgwụ ya prevent kwanụ ka nya bụ tụsasị anya bụ agwọ tinyere ya n'ahụ ka ọ ghara ịbụ ya n'ahụ ya niile. Were ife merụ n'ife onyonyo a ka i wee mụta ife na-abụ maọbụ ife ịtọ. Agwọ tụọ ya ike ya ife iruo n'ụlọ ọgwụ ọ bụrụ na fa agbaghọghị ọgwụ agwọ sikwanụ na gotọpịa ịtọpụkwana ya kama ya sikwa n'ụlọ ọgwụ a pụta ka ijebe n'ụlọ ọgwụ ọzọ. Onwekwa ife merụ ịmarụ nọ ntu a ka esi eme ya iruo n'ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ si na gụ si etu a mee mana gụ a na onwe ego ma nọ ntu a ka ị esi wee mee fasị na gụ mee ntu a imekwuo na asikwa ebe ahụ pụta ka ị ghalụfa jebe n'ụlọ ọgwụ ọzọ. Ife gbasatakwala ọnwa Ịfụnanya ndị gọọmenti ewerugokwa ya wee nye iwu na ụlọ ọgwụ niile enwere na Naịjirịa na fa ya enwe ọgwụ agwọ n'ụlọ ọgwụ fa. Mana ife abụrụkwa maka ọgwụ agwọ gburu Ịfụnanya nọọ ndị nọọsụ bụkwa na ife gburu Ịfụnanya. Unu ya abịa ka unu gere ife papa ya kọrọ anyị wee na-asị ka Chineke ka ọ kasie nne na nna Ịfụnanya obi maka na nya bụ ọnwụ bụkwa na ọnwụ mgbawa obi. Okwo na otu mkpụrụ nwa nwaanyị nne ya mụtara ọkwa ịbụọ ka fado hei abịafagoro ofu mba agwọ. Kedu onye anyị akọrọ ụdị akụkọ nke anụnwa bikonu ndị nọọsụ Naịjirịa unu egbusichakwa na ndị mmadụ. Afia bụ Ịfụnanya Chukwu, love of God, and onwe that love n'ebe mmadụ ibien. Abụ m papa Ịfụnanya Lucy Nwangene. Ọ bụ obere nwa m fụrụ n'anya bido mgbe a mụrụ ya wee ruo mgbe ọ nwụrụ. Oge ihe mgbu m bido bụ na Saturday na oge 9:50 nke ụtụtụ ka Ịfụnanya nke m kpọọ m sị m na agwọ tara n'ebe ọ na-arahụ ụra. Ntị ya mkpu si ọ gịnị na-eme sị kedu ebe ọ nọ kịta. Ọ sị m na ya nọ na ụlọ ọgwụ Federal Medical Center ebe ya nọ. Hei ntị ya mkpu ka ịgwa n'ihe ha na-agwa gị ebe ahụ ị nọ. Ọ sị na ya ejego ụlọ ọgwụ nke mbụ na Abuja. Ha sị na ha enweghị antiviral. Eje nke abụọ asị na ha enweghị. Somebody mazi ya si eje na Federal Medical Center. Ụba wee buru ya ruo ebe ahụ. Ejụọ ya na-ajụ ha ma ha enwe antiviral for snake bites. Ha sị na ha enwe. Si oke ngwanụ ka ha emega attend. Nọrọ na-emegasị call na several places. Ha sị m that na at least no hospital dị mma. Federal Medical Center bụ ezigbo n'ọgwụ ya ji na-aga etrite ya ba nkwere with hope. Ife ọzọ m nụsịrị ka mkpọ nwanne m nwoke bi na Abuja afọ ya bụ Joseph Igwe si ya gbara ji ebe ahụ na ọnwanyị na agwọ tara ya anịnepe ụlọọgwụ ebe ọ nọ. Ọ gbara ruo ebe ahụ fụ ya n'oche ebe ọ nọ. Ọ bụ na o bu drip n'aka. And before then ajụ mma nwaanyị si ya ha na-emega attend. Ọ sị m yes daddy na ife ya kedo n'aka ya ji prevent ya from the blood circulate. Na ha si ya wepụ ya no old method. Nse old method na snake bite. Agwọtara mmadụ ka isi ewepụ ihe o ji wee prevent ya the venom from going inside the body. Say na ọ dụghị advisable. Say ọ bụ na ya ifuru ebe dị tendo let them tie it back until they enye gị vaccine. Jụọ nwanne m nwoke ọ sị na ya erutago n'ọgwụ. Mkpọkwa nwa nwaanyị again bụ Ịfụnanya
Lucy Wagana. Also na had to go drip. That first time she was speaking on a Wamoku. Onwe na do I sound very well. Also some na well assume that I cannot breathe. I cannot breathe. What happened? I said, no, I don't know. From there, I cannot hear her again. I know some even basically now possible. My brother Bo Joseph and Srigeba. Seke even amen. Awesome na nas easy na ndị ụnọgwụ si eje gota ọgwụ ọgbahụma afọ ọgwụ ahụ na ha si eje gota dị ọgwụ. Okay. Enwe onye ọzọkwa mkpọsa ya again ọsị na ya pụtago. Mgbe ọ na-apụta ahụ ọbụna this girl nọzi na struggling. Na-etikasị na-ewe n'ukwu na-ebulu owu atụ onwe n'enu bed. From etu aka asina eje na ndị ụlọọgwụ ya jụọ ndị ụlọọgwụ ka ife mere o ji eme etu a ha say ya calm down no normal way no ga-adị ya mma akwụkwọ otu a ga nwatakịrị a ji wee kube fakochi wee kube wee nwụọ. Fụnabe mbụ nwa eji ihe gbasara Chineke egwu bụ akara aka Chineke nyere ya, ọ gift Chineke nyere ya ebe ọ bụ na ọ nọkwa, ma mgbe ọ nọ n'Enugu so nakwa ya ndị Enugu wee jekwa Abuja wee sikwa ọnwụ fụka na ọjọọ nyekwa akwa ya ndị Abuja wee na-agụ egwu talent ọ na-build o ji The Voice Nigeria. Ọtụtụ ife ka m ga-eji wee cheta Ifunanya irube isi n'ife niile ihe m ga-eji teta Ifunanya nwa m bụ nke izizi onu a Chineke ji wee gọzie, nke ịbụọ bụ na ọ bụ nwatakịrị nwere obi umeala, nke ịtọ bụ na ọ na-anụrụ m okwu. Nke a nwanne ya nwoke 1998 ka m mụrụ ya Jenụwarị 8, 1998. Ka nke Ifunanya October 27, 1999. So otu a sọsọ ha na-aba ka Chineke ji wee gọzie m. The fondest memory m nwere with Ifunanya before ọnwụ ụka nne last year 2025 o je kpọkọ ndị kwaya ya niile ha bịa gụọrọ m egwu nne live o post olu m ya. So agụcha egwu I was shedding tears that day. Ozi ikpeazụ Ifunanya nwa m zitere m bụ na on the 28th of January nje na status ya fo ebe o kpere ekpere. If any of you lack wisdom, you should ask God, who gives generously to all without charges. Nti ya yes so best is ya yes so with aka ekpere. Onye m reply onye m bụ, I was confused about a decision yesterday and I just came across that Bible verse. Mwejo ya say okay. I hope it helped in your confused mind. I said, yes, very much. And I say, okay, thank God, because God is never an author of confusion. Always call on Him in the time of confusion, and He will send you His Holy Spirit, the counselor. That was the last message I have with my God.